Good morning, sir. Taa wụ Sunday 21 n'ọnwa April. Lee anyị pụtara n'ọkọtọ n'hụ nnọọ n'igbu egbe iwe na-ewe gị nnọọ anyị na-ayọ gị iwe na-ewe gị lee ihe mege nụ mpa biko iwe wele gị. Kwue. Kwue. Ọ dị mma. Ekele m gị. Good morning, ọ taa ọkọtọ. Ndewo nna m anwụchile. Anọ m na nsogbu m nọ na ya wụ. Ọ rịọrọ ihe dị ibe afọ asaa gara aga. Okay. Ndị Hausa na-achị na ma bịa mebisiri m ji akwụ. Okay. Hapụga mgbada mmiri ibe field ụlọ agaghị akpụrụ ha na-aga ha na-atara ya ijite na achịra. Okay. Ọ ibe na ma kwesịrị ịnọ. Ya gburu ya na-achị n'ogologo mgbụla m na-aga si ele ihe kpatara anụ ya yọọ ma beg m gịrakwa. Okay. Nke mbugodu nke abụọ ya emekwe m ghara nke atọ ọrụkwa mgbe m kụrụ ụka na ji akwụ ya emekwe m ghara ugboro atọ ka ugbu a ji akwụ ụda m ejiri kịtị m ji ahapụ ya ihe m chọrọ my burial kịtị m ji alụ ya ji akwụ o mebiri ugbu a ọ ga-atụkwasịrị obi sọ nga m bi na-eri nri na kọndishọn m nọ ụlọ ọgwụ m gara agara m Ụmụahịa nọ n'Ụmụahịa special hospital nọ 3 months ji elu ọrịa abịrịa m awụ ihe a ga-anọ in public ekwu ọrịa abịrịa m na onye nwere anwụ ka mma ka m ekwuo ho ha that is why m ji say achọrọ m my burial isi ọrịa ụsọ ochi ibe ochi ji akwụ m na nwunye m mara ma ji akwụ buru n'akụkụ ụlọ yo buru n'ibu site n'aka bafrum site n'aka bafrum na-aga bafrum ga mara mkpụrụ ihe ụlọ ya ka anyị na-ahụ na ihe n'akụkụ ụlọ ya site n'aka ụlọ m nwadide ji akwụ chukwu mere ebere enwere m mbere ala ga-eji ji akwụ buru ibu amama nno ji akwụ ma ji akwụ m na-agaghị ere 2 million naira Chineke gire mrebe n'ala aga m ere 2 million. Okay. Nwa olileanya sọ nga m ga na-eri nri onye Hausa ewure ekiti abalị chiri nama onye Hausa ewure ekiti abalị chiri nama dị ho ji akwụ nọ laa ya n'iyi no one standro na onwe ka egwuziri ọtọ ji akwụ ha laa n'iyi so ihe m chọrọ n'okwuto n'uwo I want my burial and burial nwa onye Hausa ahụ na m agaghị aga ịgbagbu na ma m ga-agbagbu nwa Hausa ahụ onwekwana ihe ga-eme nwere ịgbagbu ya n'ihi gịnị anụmanụ so na ndị Hausa ote ka esi enye ha wani ma ihe ekwe ke nwa kọmkọm ihe na-atụwa ha anya n'ahịa mbụ ka ọ na-echeta ikpuru kọmkọm na-echeta ikpuru akwụkwọ nsọ kwuru na Baịbụl kwuru so ihe ọbụla na-eme kpurukpuru otu ụbọchị ya sopụrụ n'otu a ka ọ ga-asopụrụ na m chịrị ka ama Igbo gba ọsọ ụlọ ma ụmụta akwụ ma ama Igbo ndị gbagburu ya agbagbu ga-anwụ debo ya agbagbuola m ya ọredi m na ya eburu so nwụọ ndụrụ ndụ agba ọsọ ụlọ ndị ga-agbalaga na-agbalaga ndị na-agaghị agbalaga niile ewure jip bịa buru nwunye ha nọmba anaghị aga anọ m obodo oyibo ma anọ m Amerịka ma anọ m pọt anọ m ugwu Hausa ya ebe anụ ndị nọ pọt na obodo oyibo na ugwu Hausa anụwụ ihe mere by force ha elorite bịa mgbaru na this boy ga-enye m 2 million naira ọ ga-enye gị 2 million na Jiakwụ na ọ ga-enye m Jiakwụ ọ dị SS Jiakwụ ọ dị SS ahụgụle na iwe ọcha distance Jiakwụ ahụ dị too far ọ bara n'ime well anyị ga-akọvakwa the destroyer na kọvakwa the distance so ahụkwa ihe anyị na-ayọ biko butu condition ya no n'ugbo ihe m chọrọ wụ ma onye ga-ede ige ndụta ndị information ndụta nke bịa lekiri ma unu ga-eji ụkwụ na-abịa ma nwere ndị unu ga-eji handset fon onye sị ha bịa leele ihe mere na papa sụta ka ọnwụ na ị ga-ahapụga onye Hausa nọ unu eme ihe na m agaghị ndụ hapụ onye Hausa nọ ọ gara mma ka m nwụọ ka m nwụọ ozugbo ka dịbọ ya nwụọ na enwe na ma m ga-aga ịgbagbu ihe ọkwụ ndụ nama na ndị Hausa na ndị Igbo a ihe ka ọ karịala ma ọsị ka ochita asọpụrụ ka ihe na-amaghị otu a ga-eme ka emedele ya ọgụ Biafra na ndị Hausa mpa nsogbu adịrọ but ị ga-ekwu ulu ka ihe anyị na-ekwu na anyị ga-ewegara to the highest authority ịsị na a ga-enyerela gị 2 million gị before gị hapụ onye Hausa nọ nsogbu adịrọ ka ndị ga-agbalaga na-agbalaga gbafusia amana m eleti isi aga maka ihe mere gị ama m na ọ bedatawala na ama m aga ekwunu 2 but anyị na-aga dede m na ị hụrụ onye mụta akwụ ọkwanụ mpa anyị o nwere ezigbo problem mere surgery n'ebe ọ nọ na ihe awụ ihe hope ye ihe onye na nwunye na-eji onye Hausa sọpụrụ na ọwa anụmanụ ya ga-akwụ ya n'azụ ọghara ihe ọ na-emebi ka ha gbasa ya na o nweghị echiche si anyị bụ ikwuru ote a ga-ekwete m na ha aja taa okay ọ na-anụ na ihe o kwuru with ihe awụ from the horses mouth ebe m na-abanye akwa ahụ again ụdị Jiakwụ niile emebisiri ihe Jiakwụ niile emebisiri so anyị na-ayọkwa ya ihe asị ya biko ka
ya hapụ ka the authority dị concerned we can settle all the matter. But yelo onwe ya ekwetebeghị with us, so biko a na-ayọ the highest authority. A na-ayọ the highest authority, so biko ọnụ biko tii na ọnụ gbasara this matter, so that ọsụkwa na ihe anyị ga-abịa na mito mpa anyị ka anyị nwa ihe anyị ga-emere n'ụtụtụ, because ọmụ awa onye na-ekulu tempe ya na, so biko even eto ọ nọ na action ya dị too much with condition ya, even eto ọ nọ ya kpalele ga-efe elu na ị ga like si ihe hụrụ, because o nwere another issue, so biko. Welcome back to News Info. As you have watched that video of an old man who planted some cassava and some other crop in his farm, and this farm has been destroyed by Fulani Heřdsmán, those who rear cows. But the question is, why are they taking their cows to people's home? What happened to the North? Is North do not have enough land? I think they said they are bigger in the landmark, or when you come to the landmark they claim the bigger, but when it come to bring cow, looking for the food to for cow, they will not find it in Southeast. So this is absolutely unbelievable. You see how this old man is crying helplessly in this particular video, that he wants everyone to come to his rescue, that the Fulani boy who take this cow to his farm must pay for it. Guys, what do you think in this particular thing? But I'm asking one question. I think that the Biafrans have Eastern Security Network, and those who are making sure that this cow are not trespassing to people's farms. So they have to do something immediately to stop this thing from happening. So watching this video like this alone is another thing. So guys, I wanted to share and follow and subscribe to this channel for more updates as it is hot.